Onye mere ige ntị ekenekwa m mana kemgbe abalị na-abụ gara abụ ka m wetara unu vidio si unu na one boy je na nkechi Parental small boy you je di ya the video na trend gịnị na-ese the boy si no mbosi mpịanye ya phone ka o je mee ihe o 400 and something o na campaign na-eme call 100 and something million ka mmadụ kwere ya then me anya ya phone ka o mee ọ na-afụ 50 something million, that's 150 something million ka ọfụ. Before then, also gonna be an etia here because now all this stop no nwere ajọ agwa and etia duka. Also, na ndị be here ejibugi nga before. Imago the thing we linga so we for that ega o we trace we je na nke one dibia na Anambra State na Onitsha. Fadi dibia bụ Uche according to him. So mbo jezidi ya na-enyo no break down of the video you can scroll down kinene the full gist go see me. This guy now, this boy pekata period or ya debe 16, 18 years. Akwi he menon. Then obia, Jena nke the guy any ogu before so no till him piana ni. Well the rest till him me an ogu me an angluton ogu me an me parents alicha hanguro. O which is that Parental where jebe. Jelu idea. Parental nature the boy and we about the thing na video. So he says you kunandi mother. Piana si no arrange na obu no boro arrange na gosiru the boy mana amaro mkunye se so na arrange em arrange we piacha the boy mamma iru the boy gosi na the video. If you go and watch that video like more I post the longer version of it iru the guy gosi and the guy no kwade enye wole phone number nye me phone number me weta chi Parental kpọ me na phone ka me abia na ghọta ana em arrange we piawa mmadu mma chacha ya mwa binye ihe nyango amaro kam ko no se na afọ arrange ko no so chi Parental ba be go clear the we send them mad na ihe me na abụrụ arrange na onye chọkwa believe you cho believe they should go ahead and believe it on the dibe alụlụ na se no arrange o jigwa gị na ndị ọjọọ na-egbu ndị mmadụ na Igbo anyị karịla nkane kedu ka dibịa ya esi mmụta kere bịa sị gị tinye ya poison ilesi ya poison o wejeje till parents and the boy no nihu Parental kwen kwa no ye Parental 33 million be ya Corolla latest model yenen Parental ko no nihu ku good morning, good afternoon. I don't address one thing about the video but that boy see Anambra which Olumbia Edo State nearby being my town and my state. Fans, my true fans, man, I'm more than the content, and I didn't marriage. The young boy not like police custody up till now. Parents Adabe. And don't know my even men the police custody, but my can also know when you book parents your wombo. Nani. Then oh dibi up wafa Uche ni dembele. That the man that lego nyo would you tell him piano muya nani. Open obri if that statement man tiya na cell. Man reported to police custody. Because so many of them now they have a woman. I'm going to police. Come on, this is a statement because of future case. Makana muamaro kukwenda se kwado. As far as legally not daga bebem bi Igbo mmadụ ma bi ime mmadụ ife ọjọọ. Kwadebe nga agba kamera. Mma agba kamera. As far as na bi Igbo mmadụ, don't cross my gate. As far as na ebuta aja ọlụ, don't cross my gate. Nke ọbụla ga-eme ka mmadụ mmadụ pụọ igbu mmadụ ma inye mmadụ nsị ma onye plan ka anyị were ọgwụ tiele mmadụ n'ugbo ma ọ nọ n'azụ anyị ka onye anwụọ country Parental out. The ọzọkwa dị n'ime ya nchọkwa ikwu ma ndị mfiri na mụ boy na WhatsApp group, some of them beselo video kwuo no arrange video ka mụ bụ Chima at my level, at my exposure. Mpụta na level mpụta plan ya video with somebody kwuo onye ahụ ha wee go viral. Aga dem viral. Onwe blogger na-enye ko melon video.
Viral again. What my video is for lesson. For you to tell your child that don't do this. That this is what and what you will do. That is sin in sight of man and God, our creator. It's not for viral. It's for you to learn. On the camera, show your children what is going on. That this young man came to kill his parents, or because they are maltreating him. That is what he's saying. He said that his parents is beating him every time, and they want them to die. So you got to shoot local and one man na camera. Mama a coward. I'm Ramife. One more madendo. The roga is more Corolla. Many year more than not no give. Mamma more than motor. And what a motor. Madame Manjima have very motor. Namdom Maroni. I saw a month say will all walk in here. I said the telephone and me. I am 5 million naira. Yes, so I walk on the Anagalano. Ijanafia, ebane log woke. Ya fundane le kill and dry. Mpotia ngwe yegwe, gopu level dia. Food on a nylon black steel ya elephant and nikamada naida. More sniper. Wali abu elephant kama. Mana mo abuche ma rent tempo sika mmadụ dị egbu mpia na mmia ụmụ m ga-egbu num. That is karma for you. Onye mebi nke mmadụ nke anya dị mma. So all these people na afụ video m ọ na-atafa alụ n'anya. Amara m nke bulu unu. Mana mụ decide na one thing. Ọ chọrọ dịda m yebu m ụzọ lụọ ana. Ọ must call. I'm a free person. Ọ bụrụ ebe be mebe alụ ọrụ mgba video mba. Ibi ana nke ọma na ibi ịzọ isi onwe yi ka ọ dịle na maka ife ị na-eme na-agala igbeba the door is open menyekwu ya ebe ya alarụ mana nke ga-abụ nnọọ ka ọ bụrụ na ịbịa ọ bụrụ nọọ ka igbuo mpa ma mma ma ka igbuo nwanne yi ma ọ na ịbịa na Google were nọmba m ma ọ na ifu nọmba m na Facebook. It's a strict warning to every one of you. Jide nwa ya o ijidekwa nwa abịa ihe m ga-apịwa nwa ya azụ. I'm telling you nothing but the truth. If you can't train your child to hold your child back, to be going to a little doctor's house, to go and be planning evil against one another, if that boy or that girl cross my gate, he or she will go with pains. I will flog a lot of you. I'm not even that boy now. When I'm on more boy, OC housing, come because knows. Knock at my level. I'm on a cell. I'm not piano me better. Popia court or jeza oba and sponsor case ye jebe jeza boba man piano me na better since that time I give this boy na ekunu na maternity at one case you maka na mo na noro out of my home for 2 days nlarola na my bed no matter if so kwa ya bolo nwaanyi ko ibu nwaanyi 9 months ofu nwaanyi ofara ya ofu amam na nwaanyi be gi for jesu ko ogbo yi aboya gi arapụ nwaanyi na cell. So if you call him up in Abia, Capolong my bonai, than a persecute way, it is about Zanga murder case, attempt to murder. Simple as ABC do. All the statement, may video record by any on it wasn't under duress. Yes, before now, John Naju, I'm gonna pass it go. I'll be my under kind 3 o'clock. We may video under kind 7 or 6. I was on live program. Man, area processing, and then my boy, Mba. Kai delete the live program because actually one can protect the image of the parents. Man, I forgot na one of parents they actually my fan account image. I about the image on your bank baza. What they put one at station. But that boy caught a abu na camera. Kosi then the assistant ass. No arrange. Then madam or arrange can to zenga for him attempt Igbo mado. Makandena to phone number. Ngara phone number man no. Makanima use the video 08038324996 08038324996 direct line Uchima Rembo keys than pocket. Then 08088846137 08088846137 09030752463 Chima Ren Temple. I'm not going to Nasaba. Manani Megasaba because Nani Biasaba. Yes, I'm on Edo State near Banke. Yeah, for years, give them Nasaba. I want to number through Google.
ojebe m na Asaba ma housemaid ma gwa na m na village ọba moto gbagide m na ọgbagide gbata n'ebe a wee bịasị m ka m gbuo ya mpịa na mmịa ka onye m 30 million ya na moto Corolla atụ ya n'anya nube moto onye gbuo onwe ya n'anya moto ọga ama m ya na vidiyo ngị bụ ya m nwa ya si na ego ọfụ na akaụntụ ya na akaụntụ nwunye yi bife trigger ojizi ka o gbufuo ka okenye m lion share mana mmụọ bụ ọfịa mmadụ maka kọbọ wee gbuo mmadụ nke nje eji afụ egbu mmadụ ife mme m ga-eji gbu mmadụ n'ụwa na chi igbu mmadụ bụ ntụwa ya alụsị egbuo oyi ijebe narịkwa na-ekiri ihe mana ọ bụ maka mmụọ ya si ka m nweta ife ka ntị elu mmadụ na nri ma ọ ka mkpọta mmadụ ka eje gba mmadụ egbe mma mme nke ahụ ya bụ ka ọsọbọsọba ndị mmadụ gbu mmadụ ka o gbuo onwe ya ọ ga-abụ lesịn bụrụ ife mmụta nyelu ngị bụ nwa onye Igbo na-ekiri m bụrụ ife mmụta nyelu ngị nwa bụ onye fiil na ọghara nji ma ọ nọ kọntent ka mme were vidiyo wee mụrụ ife ezuzu na ezuzu ide esi n'ike agba ụtaba bifo mgba mmadụ kamera bụ na onye akpago nkata 1-on-1 njụọ ya ajụjụ ọ ya ajụjụ a njụzi ya ga-eme ma na-agba kamera ka ụwa fụ na-ajụgharị ajụjụ ife dị na ọgwa m mma makata bịa be m na mgba ya kamera na iche igbu mmadụ mụ na ị ga-anọdịgodo ala ma lasịarị ma mmanya na nweta investigeshon ife nchọ m ga-eji deal with you asa ogbu mmadụ ebe ọ bụ na this boy ya na first poison onya mmịa na mpịa na fali ya nwụrụ nkọ onwe ya mmanụ echi ebe ya ụmụnna ma political friends mpịa ma ndị ọfisi mmịa na local gọọmenti ebe ọ na-alụ n'ọgbarụ ewere abụ onye ọzọ ama ọnụnwa ya nọ n'ụlọ chọ ka o gbuo ya a last child of mother of 6. If video more about you, my arrangement na Facebook is not arranging. God will punish you and you are arranging. If you don't have people thinking on way, arrange you boy. You, me na trade for Facebook. Facebook don't pay me. TikTok don't pay me. I'm the one paying them by subscribing every time. 20,000, 30,000, or to be online 24 hours. I'm the one paying Facebook. No, Facebook is not paying me. So if you think I'm doing it to cash out, God will punish you. And let me tell you one thing, okay? I am not a poor man, and I'm not a rich man. I'm self-contented. Do you understand what I'm saying? I don't know what I'm saying. Ọtara si bute o nkechi nye m ka m ga-eri nkechi m nye m ka m ga-eri so ị bịa na-agwa mmụọ at my level na m ga-abịa mee arrange ka iwe like ya m nje bụ coward ya na like m enwe onye na like inwe you don't have a friend ike ebe agụ n'ọnụ ka nta anyị anyway I don't threat I don't buzaga I don't make threat mana ekwensu na-enwe oyi ekwensu na-enwe oyi ajọ mmụọ na-enwe oyi onye ma eji worship ajọ mmụọ na ekwensu anyị bụ agent ekwensu yes onye kwe ka osu nke wasị na ịma ife omenala ife dibịa ibe iko mee video it's not content na ọ achọ followers ka dibịa ka nwe followers ọ bụ na ọ bụrụ na ndị ala bụ my first account I have lost 15 accounts on social media ka dibịa ka nwe followers or 200,000 followers or 500,000 followers mmụọ mmadụ nọ n'ụwa mmụ onwe video karị nke ada Jizọs ga viral onwe video ka nke Sunday aka dị ọfọ ga viral onwe video ka nke oge nwata nwaanyị a na-akpali Chinaka ga viral ka efe ihe ekwu na gbasara chi mmadụ onwe video ka ga-agba m kamera snap m fake ga viral so ife dị aka ihe dị mmalị mmụọ bụ viral anaghị m aga don post video adarị m abịa mbe ịtụ ọnụ like ya na ichi follow me chọrọ follow m tiwa people will follow me m block go dị ị ga-akafụkwa video m ọsa ga-eshare video one day efu ya na ya platform nke a ka bụ mbido afras na ịkpọchi ntị na-abịa be m ka ị bịa gwọ ọgwụ ego ka ị bịa gbuo mmadụ mma agba kamera mana ị bịa na-arụ adịrọghị na ife resiri ya ike na ije ụwa na dele upside down mma mgba kamera anyị eme normal procedure ka ọ dịla na mma chere kacha ịmara maka na onye nwere ọgwụ ọbụla na-enye mmadụ ọgwụ awele anyị nchọkwa ije obodo Igbo mma African country yes adị m agwa ya agwa na mmadụ
so onye na-agwa na chọ ịgbara temple na chọ ego Facebook si ya na ọ coward ka ọ bụ school fees ụmụ mba ego ole ka ọ bịa na anọchi ịgbara temple che na ofu nwa ka m ka ọ bụ ụmụ 5 ka m baba na dudu baba so ọ bụrụ ime show ma ife nye ego enu na mmadụ nwe ego adị m self contented ọ bụrụ nke chi m nye m na-ezuru ọrụ m arara m ịtụ ọnụ ọ gaghị nwe ego nwe afọ ya kpọm akaụntụ achọkwana mbebe m ịchọkwa mbebe m mmụọ ga-akwali aka n'ụzọ mma nnekwa ya n'azụ so biko ndị ezigbo mmadụ na-ekiri vidio m ụnụ atụ na egwu na ọ bụrụ arenji enugo the boy ka nọ na sel ọ ka nọ na sel na ịgba nke police station the DPO nọ n'ebe ọchịchị sie ike o nwere onye nọ ife ome si ka rapịa ị na-aghọta so ọ bụjigoro kọt echi nwanne echi wa ga-apịa reminding wachọgodi release ya nwe nke release through court ọ dị official asị nwa chi igbu nne ya na nne ya m ga-efolo ya up so akụ amụta ife akwụgo m ekwu na ntị stop coming to my house for money ritual, stop coming to my house to do evil charm against your fellow Igbo brother to kill somebody. Mana ebe egwu ọgwụ ebe ịtụ alụsị you're welcome. Ntuli nwere ya na-emelebele onye chọọ ya okwu bụrụ okwu ebia ka atụ alụsị abụm nụ feel na mmụọ adị ọzọ active ịdị me cancel them bụ because they become politics. M ga-agwụ na m na-alụ out of camera ụmụ bụ Saga content creator gbuo m ebe a nna ụnụ bụ content creator at my level chief eme content with who ka ị like ya enwe m friend onwe m na-ejebie ana m afụkwa na ụmụ bụ Saga na content creator with onye ka anyị kagbasịa ya ahụ ibe m na duplex with alum 3 jụọ ajụjụ my mate are building 2 duplex 1 duplex I built 3. Yes, ilejo ndị mmadụ ọmụọ bụ ọfịa afọla agụ estate management. Yes, ọ bụrụ ọfịa afọla agụ trọk moto. Yes, nwere mmiri na-ezo ama amego cement a na-alụ ọrụ na mmiri ọkọchịrị a na-alụkwa ọrụ akala aka m maka na alụọ hotel abụzị big man idiot nchere hotel nlụọ lift nlụọ underground mana ife na-echeki bụ maintenance dị n'ime ha nga na-echeki ụmụ ga-maintain okwu ya ọ bụrụ 2 rooms ka nlụ or something in future. So biko onye akọd na nonsense ọ na-akọdọ content ka nna na-create. I'm not a content creator. I don't play content on social media. I want those who are creating content. And I will not condemn someone's own, so that my own will not be condemned. Whatever you came out on social media to do the right thing. My video is message to the world. Na nwa na-egbu nne. Children kill their parents out of greedy and wicked heart. I'm not mama the boy I better. I can make a video, Mampia. One malam na government we final say. Yes, so I'm mad with government. How can man order? Well, what a hand all over. Go for the Yemen wafer. Now the boy to you one and so good. Or the could be what no mother nobody know you buonya. The secret on what you be woji in a bone. You might get one way. Not such thing. I thought they can go out there and young way of man. But young way on one young way is mother. You train your child, you correct some mistakes. What when your child is looking for your life to take. Anya, about if you got able to go out on time, you pick your way, you get fresh young way your bolo. Bolong my get better, morbidity, then anything in me. Malamo, if you, if you can one, but not be one can not revenge. Yes, so you can cost it. Oh, ebe no, na make them no one, but not as one can, no matter it is a boy. And their bank at can you still kill you because of what the second of you. Captain, I'm more video, what about what video? I'm not happy with me. I say yes, no more about exposure for his attempt. But I came out for me. Come on, give more boom. Come on, correction card there. Cheria bomb, and the man like one million as a community. I'm the one feeding him in the cell. Ngarapia ka go boy. Ka be na ngeme ka onwo. Kamo ya bu na arapia like that. Oba ni ime, ota afu ifo mete. Mana nni aga man na very good oge lote nwa oba akwa ni merum. No fo nwa chako kwenda na dia. Ebe ndi ado made kwe golo the boy aka n'isi.
si aja ka ije gbuo nne egbuo nna ya. Nne na nna ga nọsọ ngwa na-ewe iwe si na garapụ nwa ya ma ọchị ịmara nwaanyị ji gbanwa m n'ahụ ụtụrụ gbagbuo ya ebe a nwaanyị nwaanyị ga-eji bebe m ịbịa gbu mmadụ abụmogbu mmadụ abụmanya assassin ka ọ kidnapper ka ọ bụ poison giver. Take your time. Everybody hold your children. You should not cross my gate for evil work. Any of your child will cross my gate, any of your cross my gate for evil work, I will discipline that person since you fail to discipline your child. Thank you, and God bless every one of my fans. I am still Honorable Chinedu, aka Chimarin Temple of Yafolago. Right Honorable, Governor Hona Fifa, Ndi Ala, Umupus.